ndị ikwu, ndị ibe, ndị enyi, ụmụnne na ụmụnna, unu anọdụla anyị. Ama m na ahụ siri anyị ike n'ụbọchị taa, na anyị rahụrụ ụra n'elu akwa ndị na-adị iche iche ma pụta na ndụ na ahụ isi ike. Ya bụrụ otu ahụ ka otuto na nsọpụrụ dịchara Chineke bi n'igwe, bụ onye mere ka ihe ndị a dị mfe, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Onye nna ya nọ nna n'olu ya n'ụbọchị a bụ Maazị Osita Adịmma Akụdịnobi, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ndewonu. Ihe a ga-arụte aka maọbụ ha ga-etinye ọnụ na ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ ike ekpe. Ike ekpe ọ bụghị sọsọ ndị Igbo na-eme ya, mana a na-eme ya n'ala Igbo, a na-emekwa n'ọtụtụ obodo na-abụghị ala Igbo. Gịnị bụ ike ekpe? Ọ dị ka nwoke nwe ụlọ, nwe ezinụlọ, lụrụ nwaanyị, mụtasị ụmụ, eleghị anya ọ lụrụ karịa otu nwaanyị. Ụmụ nwaanyị ndị ahụ ọ lụgasịrị nwechara ụmụ ha amụtara ya, ha niile bikọsị ọnụ. Nwoke ahụ bụ aka ji akụ, eleghị anya, n'ihi na ọ ma na ụmụ nwaanyị ndị ahụ ọ lụbatara site na ezinụlọ dị iche iche ga-enwe nsogbu ọ bụrụ na ọ hapụ ụwa echi site na ike ihe o nwere. N'ihi ọ chọghị ka ihe dị otu a mee n'azụ ya, ihe ọ na-eme agbasi ike mee wee kpọọ ọkaikpe ya, nke a na-akpọ barista maọbụ lọya n'olu bekee, ka ha abụọ anọkọọ, ọ tụziere ya aka, ọ gwa ya ihe ọ chọrọ ime bụ ọkaikpe ya ahụ, ọ gwa ya ọkaikpe ihe ọ chọrọ ime, ọkaikpe ya tụziere ya aka, ha onwe ike gwa ya ihe ọ ga-ede na ikpe ahụ. Nwoke ahụ bụ ọkaikpe ga-ede dịka onye ahụ ọ na-arụ ọrụ bụ di nwe ụlọ si wee gwa ya. Edesa ihe ndị ahụ ọ na-ede bụ gịnị? Ka ezinụlọ ya ga-esi kerie ihe nweta ya, akụ na ụba ya, dịka ụlọ, ala na ụgbọala ya dịgasị iche iche, maọbụ ụlọ ọrụ ya na kwa ego o nwere. Mgbe ha na-ede ihe ndị a, o nweghị otu n'ime onye si ezinụlọ ya ga-anụ ya. Ihe a bụ ihe ọ ga-eme na nzuzo, sọsọ ya na ọkaikpe ya bụ onye ga-eme ya bụ ihe. Emechaa ya, ha etinye mgbaaka nke a na-akpọ siilu n'olu bekee. Ọ ga-etinye mgbaaka ya, akwụkwọ ahụ ga-enwe ikikere pụrụ iche, ka ọ ga-abụ nwoke a hapụ ụwa, ewepụta ya, gụọ ya, bụ onye ọkaikpe ya gụọ ya, ihe dị n'akwụkwọ ahụ bụ ihe si n'obi nwoke a pụta, ọ bụ ya dere ya. Mana ọ na-abụ ihe mwute n'ọtụtụ ezinụlọ, edecha ekpe ahụ, nwoke decha ekpe ya bụ nwoke nwe ụlọ hapụ ụwa, n'ihi ụfọdụ n'ime ụmụ nwaanyị alụbatara ebe a na ụmụ ha, ihe otu esi wee kee ihe ahụ adịghị ha mma n'obi. Ha sị na mpụ na aghụghọ na ebe a, ihe abụghị ihe onye nwe ụlọ bụ di ha, ihe abụghị ihe o kere mgbe ọ dị ndụ. N'ihi nke a na-enwe nsogbu. Ụfọdụ ụmụ nwaanyị na-eme, ha agakwuru onye ahụ bụ ọkaikpe di ha, si ya degharịa ihe ahụ, ha ewere ụzọ dị aṅa wee mee onye ahụ o degharịa. Ya mere ọtụtụ ndị ọkaikpe ọtụtụ di nwe ụlọ anaghị ekwe ka ezinụlọ ha mara onye ọkaikpe nke ike ekpe ahụ dị n'aka, akwụkwọ ike ekpe ahụ dị n'aka, ọ bụ ekpe ahụ dị n'aka, tupu ruo ọgwụkwa na mgbe ha nwụrụ ka ezinụlọ ahụ ga-amata ihe dị otu. Mgbe ahụ ọ na-achọ ikubi ka ọ ga-agwa ha na o nwere onye ga-abịa, onye dị otu a, ọkpọ onye ahụ ọ ga-abịa kụpụtara ha ekpe ahụ o dere mgbe ọ ka dị ndụ. Ọ bụ mgbe o mechiri anya ka ọkaikpe ya ahụ ga-abịa, a ga-ahọpụta ụbọchị ọ ga-abịa gụpụtasịa ihe ndị ahụ. Ọ gụpụtasịa ya, nwunye nke mbụ na ụmụ ya lekwe ka ha nwegasị, nwunye nke abụọ ọ na ọlụ karịa abụọ, ụmụ nwunye ya niile, ụmụ nwaanyị ya niile ọ lụchara na ụmụ ha lekwe nke nwere nke a, nke nwere nke a. Ọ bụ ọkaikpe nwoke a ga-agụpụtasị ya site n'ekpe ahụ di ha dere mgbe ọ dị ndụ. Ọ gụpụtasịchaa ya, onye ọbụla elekwasị nke anya bụ otu o kwesịrị ịdị. Onye nwetara afụ, nweta sesi, nweta peni ga-elekwasị ya anya. Ụlọ e nyere gị, ị ga-elekwasị anya, ma e nyere gị ụlọ nke e nyere gị elekwasị anya. N'ọtụtụ mgbe ọ na-adaba otu ahụ, ekechaa ya. Ya bụ ụfọdụ ndị mmadụ na-asị ekecha ekpe ekegharịa ya n'obodo ụfọdụ n'ala Igbo. Ka emechaa ihe ndị a, dịka m si gwa gị, onwe onye ezinụlọ na-anwe ya ihe edere n'ime ekpe ahụ. Ọ gwụchakwana ma nwoke ahụ nwụrụ, mgbe ọkaikpe ya ga-abịa kụpụtawa ya, ka ha ga-enwe uche mata ihe nna ha ukwu ma ọ bụ di nwe ụlọ mere dere mgbe ọ dị ndụ. Ka a gụpụtachara, onye ọbụla ga-elekwasị nke ya anya, nke ga-elekwasị anya. O nweghị, ị gaghị etinye anya na nke onye ọzọ.
n'uche nke m ọ dị m ka ọ ga-aka mma ka nwoke nwe ụlọ ka o kee ekpe ahụ mgbe ọ dị ndụ, kpọọ ezinụlọ ya ahụ, ndị nwunye ya na ụmụ ha, keere ha ikpe ahụ, si onye dị otu a kpọọ ọkaikpe ya bịa gụpụta onye dị otu a nwee nke onye dị otu a nwee nke mgbe ahụ ọ dị ndụ. Mana ọtụtụ obodo mana ọtụtụ mgbe nwoke maara ihe na-eji ihe onyonyo wee kee ekpe ya ahụ, ọ na-ekwu, ọ na-agbakọcha niile ahụ o kwuru dịka ọkaikpe ya ga-esi gụpụta ga-abụkwa ka ọ ga-esi kwuo na ihe onyonyo ahụ, nke gosi na ọ bụ ihe a ka nwoke nwee akụ na ụba kere ekpe ahụ chọrọ. Ọ bụ ihe ahụ ọkaikpe gụrụ bụ ihe ọ chọrọ, ọ bụ ihe ọ gwara ya ka o dee. Mgbe enwegasị ihe dị otu a, udo na-adị ma nwoke ahụ hapụ. Ọ bụrụ na ọ gbata ya n'uche ime ihe onyonyo iji wee nyekwa aka na nke ahụ ọkaikpe ya dere ya, emechaa ya otu anaghị enwekarị nsogbu ebe nwere ihe dị otu ahụ. Ọ bụ ya bụ ihe a na-akpọ ike ekpe. Dịka nsogbu na ọ bụ sọsọ ndị Igbo na-eke ya, ọtụtụ mba ndị ọzọkwa na-eke ya, na-eme ya, mana ndị Igbo na-emekarị ya bụ ndị bụ aka ji akụ na-achọghị nsogbu ma ha dụnye azụ n'ụwa. Ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ. Ụbọchị ọzọ anyị ga-ezukọ, anyị ga-enwekwa ihe ọzọ anyị ga-akpa. Ihe a na-akpa akpa anaghị agwụ agwụ, mana ihe m chọrọ ịgwa anyị bụ ihe ọ bụla onye na-eme dị mma ya gaa n'ihu, ya hapụkwala ya. Maka onye asị jide ka iji ya pụta na ihe onye ahụ na-eme dị mma. Onye mekwere nwanne ya anya ụfụ, onye akpọkwara nwanne ya asị. Onye Chineke gọziri nwanne ya, so nwanne ya ṅụrụ ya kelee Chineke, maka na mgbe onye ahụ na-eme otu ahụ ọ ga-adịkwara ya mma. Elee anya Chineke ga-emere ya karịa nke o mere nwanne ya. Ọ bụ otu ije ụwa si dị. Ọ ga-adịrị anyị niile mma na Eke, ọ ga-adịrị anyị niile mma n'Orie, ọ ga-adịrị anyị niile mma n'Afọ, ọ ga-adịkwara anyị niile mma na Nkwọ. Ihe ọma niile anyị na-achọ Chineke ga-enyezu anyị ya n'aha Jizọs, amen. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amaghị, ụbọchị nta ka a chụọ na Owerre nchi. Ndewo, ka emesịa.